Agbaghi ya ka agaghị emeghe ya gwagakwa na agaghị ya ọ bụ etu a ka ọ dị. Ọ bụ ọjị na ose ọjị na-aga njem, ọ tara ọjị na-eji ose ọjị eme ya ya ihe ihe mana asị ọjị ngwa na-ekwe ose ọjị gị na ose aga ọ bụrụ ọsọ ala na ngwa na-ekwu ya ọ bụ n'ime ka ọ na-aba ụbọchị tata na ihere agaghị edo ọ bụ etu a ka ikwu ya n'ụbọchị nke tata ma n'anya mmụọ ma n'anya mmadụ na ọ ga-akwụrụ kwụsị ike ọ tara ọjị na ose ọjị ngwa na-ekwe mmanya na ọ bụ ya bụ emume eme ya ka o ruo n'isi a na-apụ ya aka na-ekelekwe mmanya ọrịa na-ekwe mmanya ekwe mmanya mgbọ na-ekwe mmanya asị ma ọ gaziere nwoke ya gaziere nwaanyị ọma mma be nwoke ya ma mma be nwaanyị ka bụ ọjị gbara asaa akwa ya akwa ọjị gbara asaa bụ ihe a ahụrụ m ọjị gbara asaa anụrụ m na ọjị gbara asaa ahụkwara m ozi ya na ya si kwanye m ofu akụ oke akụ arụkwa nketa oke nke anyị ogologo ndụ anyị na-arụ anyị siri ike na ọ ga-adịkwara anyị uru ọ dịrị onye ukwu ya dịrị onye nta ọ bụ etu a ka anyị kwuru ya n'ụbọchị nke tata wee na-awapụ ọjị nke ya na tata so na tata bụ oke ụbọchị ndị mmụọ na ndị mmadụ bịara inwe nri ka anyị wee dị mma mana asị ndị mmụọ bịa gbara anyị aka ebe na nke a bụ ọjị asị m okike na-ekwe ọjị obiligwe na-ekwe ọjị atara na-ekwe ọjị a na-egbu atara na-ekwe ọjị mana asị igwe na ala bụ ha gbaa ha eme mmekọrịta wee mụta agbara ihe ọma ewuwe na-apụta n'ala masị igwe mgbe ị were ọjị ala gbaa aka ebe na ị wetara ọjị iji ọkpụkpụ ndị iche ndị ọbara ndị iji ndị gboo na ndị anyị si na agbụrụ ha wee pụta ọkwa n'ime ụka anyị si mana asị ndị anyị ya gbara anyị aka ebe alaeze niile nọ n'elu ala na-ekwe ọjị ike niile nọ n'okpuru ala na-ekwe ọjị ọ nọ n'aka nri na-ekwe ọjị ọ n'aka ekpe na-ekwe ọjị ọ na mmiri na-ekwe ọjị ọ nọ n'ikuku na-ekwe ọjị ọ nọ n'ọnwa ọ nọ na kpụkpandụ ọ nọ n'amụma ọ nọ n'egbe igwe ọ nọ n'ọkụ na ụdị na ụdị ọbụla a kpọrọ ya ọ bụrụ ike anyị sị na-ekwe ọjị n'ụbọchị ọjị na okwu na-eso ọ na-abịa ezumezu ka eweta masị ndị akpọrọ obodo ya nụzara ozu ka anyị wee hụrụ na unu dị ndụ n'ụbọchị nke tata na anyị awa n'ọjị n'okwu anyị tụkwasịrị n'elu ọjị bụ na ndụ mmiri ga-abụ ndụ azụ mmiri agaghị ata na azụ ọtụ nwa ọkụkọ ga-anọkwa n'ada ka nwa ọkụkọ nwere ọ bụ okirikiri ka a na-agba ukwu ose anaghị arị nwa gwachọwa azụ ya were isi ya bụ kirikiri ka e mere ozi ejighị elu anyị na-asị na ndụ nwoke ga-adị ndụ nwaanyị anyị ga-adịkwa ka echi na-aga n'iru na-aga ụzọ mmiri maka mmiri anaghị agakọta iru na azụ na akụ na ụba na ndụ na ihe niile dị mma ọ bụ etu a ka anyị kwuru ya wee wapụ ọjị ya kwụrụkwụsi ike mana eke o mana orie o mana afọ mana nkwọ anyị ekwuo ya wee waa ọjị si ụbọchị tata na mmụọ niile na-achị eze n'ime ya mmụọ niile bịara ọrụ n'ime ya ndị njirimara ha bụ ụbọchị nke tata ndị ụbọchị ha ga-ebikori destiny ha na ihe niile ha bịara ime n'ụwa na ọtata ka ha ga-arụ ọrụ ha anyị awapụrụ n'ụlọ ọjị si ngwa unu na-arụ ọrụ unu n'iru na-arụ ọrụ unu n'azụ na-arụ n'aka nri na-arụ n'aka ekpe na ezinụlọ aka Blind Royal Family na mmadụ niile n'ebe a n'ụbọchị nke tata na anyị kwuru okwu si na mbuli elu ga-abụ nke onye na nkọcha agaghị dị na ndụ anyị ụwa agaghị ịtọ anyị n'ọnụ ọ bụ etu a ka anyị kwuru ya wee were ya na-enye ala na mmụọ niile na-achị eze n'ime ya ma n'elu ya na eke na orie na afọ na nkwọ ọ bụ ya abụọ n'ọgụgụ zuru oke site n'okwu nke ndị Igbo